N'iwe m na ụmụnna m ngwakwa na abịakwakwana m ọzọ. Ejigokwa m jee gotekwa ife a ji emekwa vidiyo ọzọ. Di m ji je gotelu m ya ka m wee na-akwanyete ihe ndị m na-eme ebe a. Nke nke pere ezigbote mpe, nke bụ na m ga-eji ya n'aka wee na-agagharị ebe ọbụla m chọrọ ịga wee na-emepụta ihe ndị onyonyo a nke a na-etinyelu unu. Na ka m pụtara ụbọchị tata ka m mepee ka unu wee fịa, ka unu soro m wee fụkwa ya, ka unu fụkwa ka m si akwadolu unu. Maka m kwadochala unu metụpụtacha vidiyo anụ unu ama nkiri. Ị na-anya ifu na ihe a ngofute kịta garara ezigbo ọnụ, ọ bụrụ ego m nweta n'ime ihe a na-eme ka m ji wee gote ya. Ọ dị m kwanyitere m na ya wee ghọta ya kịta wee na-egote unu wee sị m werecha ihe a mara mma wee mechara unu vidiyo anụ ihe onyonyo a ga-emere unu ka unu wee mụta. Ọ bụrụ na ị nenere ya, mụ na unu ga-enwekwa ezigbo nsogbu o. Akwa unu fụ ka ọ dị. Ọ pere mpe mana ike ya erika. Ya bụ nke ndị oyibo na-akpọ small but mighty. Ọ pere mpe mana ike ya erika. Ị ga-ejikwana ya n'aka, ọ nwere ịma ihe iji maka opeka. Ijiri ya n'aka fịkọrọ ya n'aka gị, ọ nwere ịma ihe iji maka o pere ezigbote mpe. Obi ya nwere dịkwa mmụọ, ya bụ na mmepụtacha ihe onyonyo a ga-ama ezigbote mma ka unu tinyekwa aka wee kwado ka ị gaa iji wee gote ihe a wee pụta. Ngwanụ na onye ntị ka m gwa unu, ọ bụ na o nwezi ihe m ga-ekwu ncheta ya comment section ka anyị kpatụfụ. Unu anụgo ngwanụ na anyị ga-ekwuzi ka ọ dị na ngwanụ. Bye bye.